Eguzobela committee mmadụ 15 bụ ndị ga-achụ nta vote if na Honorable Pete Ibida nwere mmeri. Eguzobere ya ịchụ nta vote ka ọ bụrụ onye nke ga-enwe mmeri n'ije Federal House of Representatives. Nke a were ọnọdụ n'obodo ebu n'Imo kansụl ime obodo Nzuko. Maazị Patrick Onye bụ onye etinye dịka Director General Campaign Organization. Queen Anigbo n'ebe a nweta ozi a. Honorable Ibida bụ onye ji ọkọlọtọ otu pati APGA azụ ọchịchị ịnọchite anya ọgba nta nkwado Nzuko Dinukọfịa na Anọcha na ntuliaka afọ 2023. Honorable Ibida, onye jegoro ụlọ omeiwu nke Anambra steeti ugboro abụọ, kwupụtara ọtụtụ ihe olugoro ndị ọ na-anọchite anya ha wee kwekwa nkwa na ọ ga-eme karịa ma atụnyere ya vote na ntuliaka afọ 2023. Ọ kọwakwara onwe ya dịka ochie dike n'ihe gbasara ndọrọndọrọ ọchịchị na onye na-akwado ezi ọchịchị wee kwukwa njikere ya ịhụ na uru so ezi ọchịchị rutere ndị ọ na-anọchite anya ha aka. Mgbe ọ na-eguzo ndị otu campaign organization ahụ, omeiwu ahụ kọwara ha dịka ndị mmeri pụrụ iche ma ihe a ga-eme wee nweta ebumnuche ha. N'okwu nnabata ya, onye ji ọkwa Director General nke campaign organization ahụ bụ Maazị Patrick Onye kwuru na onye ọbụla na-azọ ọkwa ọchịchị n'ọkọlọtọ pati APGA nwere ezi ohere inweta mmeri ma kwukwa na Honorable Ibida bụ onye ama ama na Anambra steeti ma kpọkwa oku ka ha jikọọ aka ọnụ inweta ọchịchị obi ha. Director General nke ngalaba ụmụ nwanyị nke otu ahụ bụ Oriakụ Margaret Mmadụabụrọchukwu kpọrọ ndị otu pati APGA niile nọ na ọgbanta nkwado Nzuko Dinukọfịa na Anọcha gwa ha ka ha jikọọ aka ọnụ ịhụ na Honorable Ibida nwere mmeri na ntuliaka nke afọ 2023. Queen Anigbo, akụkọ ụwa ABS.